Anyị kele kele Olisa, anyị jee jaa ya mma. Anyị kele kele Olisa nke igwe. Chineke ọ bụ aka eje ọgụ, ọ bụ ya na-elekọta m, ọ bụ ya na-echekwaba m. Olisa ebo, Olisa Emeka, Olisa eburu ụwa mma mma, biko nara ekele. Olisa imela, ebube ka ị na-eme. Anya ọzọ ebe juru m anya. Aka m dị n'elu, ọ ruru gị, ekele dịrị gị, o kwesịrị gị, otito dịrị gị, o zere gị. Igwe na-eche ndụ, aka m dị n'elu, ọ ruru gị, ekele dịrị gị, o kwesịrị gị, otito dịrị gị, o zere gị. Chi na-eme mma. Ụdara dara n'ala emetụta aja, azụ bi na mmiri adịghị aga akụkọ mmiri. Anyị bi n'ụwa njọ zuru anya ahụ, onye njọ ka mbụ mmanụ Olise eleghị anya na njọ mmụọ. Ọ nwụrụ ọnwụ n'obe, ọnwụ ya ka o jiri zọọ mụ. Anyị kele kele Olisa, anyị jee jaa ya mma. Anyị kele kele Olisa nke igwe. Chineke ọ bụ aka eje ọgụ, ọ bụ ya na-elekọta m, ọ bụ ya na-echekwaba m. Olisa ebo, Olisa Emeka, Olisa eburu ụwa mma mma, biko nara ekele. Olisa imela, ebube ka ị na-eme. Aka m dị n'elu, ọ ruru gị, ekele dịrị gị, o kwesịrị gị, otito dịrị gị, o zere gị. Igwe na-eche ndụ, aka m dị n'elu, ọ ruru gị, ekele dịrị gị, o kwesịrị gị, otito dịrị gị, o zere gị. Chi na-eme mma. Chukwu kere nwa agụ agaghị ekwe ka nwa agụ taa ahịhịa. Chima mkpamụ, ị na-egboro m mkpamụ, onyinye nyere m bara ụba. Nna ya ka njem ọnụ, ya ka njem ngala, agụ na-eche mba mụ, Olisa imeka. Anyị kele kele Olisa, anyị jee jaa ya mma. Anyị kele kele Olisa nke igwe. Chineke ọ bụ aka eje ọgụ, ọ bụ ya na-elekọta m, ọ bụ ya na-echekwaba m. Olisa ebo, Olisa Emeka, Olisa eburu ụwa mma mma, biko nara ekele. Olisa imela, ebube ka ị na-eme. Aka m dị n'elu, ọ ruru gị, ekele dịrị gị, o kwesịrị gị, otito dịrị gị, o zere gị. Igwe na-eche ndụ, aka m dị n'elu, ọ ruru gị, ekele dịrị gị, o kwesịrị gị, otito dịrị gị, o zere gị. Chi na-eme mma. Nwa na-eso okenye ọta ya ọsọ ọtọ ọjị, maka na aka na-aga n'akụkụ ọkụ na-agakwa n'akụkụ ọnụ. Onye na-eso gị n'azụ Chineke, o nwere ihe niile. Olise bụrụ ụwa n'azụ mụ, ọ dịghị ihe kọrọ mụ. Oche ndụ mụ, akụbata mgbada were ọsọ. Kelele mụ, anyị kele kele Olisa, anyị jee south. Come and join me to praise the name of the Lord. Come on, come on. Hey, hey, hey. Ka anyị kelenu Jehova Jireh. Ka anyị kelenu nwanne otu onye. Ha. Ka anyị kelenu ọdụm ebo Judia. Gbakọtanụ ka anyị si ya dada imela. Imela, hey, imela. Hey. Lord, I thank you for everything. For the life, the joy, the peace you gave to me. Hey! Oh, for making me great today. I will give you thanks and praises every time. I bịanụ ka bulienu ya, bịanụ ka menu ya, bịanụ ka bulienu ya, ụmụ ụwa bịanụ ka menu ya, bịanụ ka bulienu ya, bịanụ ka menu ya, bịanụ ka bulienu ya, ụmụ ụwa bịanụ lee. Ka anyị kelenu Jehova Jireh. Ka anyị kelenu nwanne otu onye. Ha. Ka anyị kelenu ọdụm ebo Judia. Gbakọtanụ ka anyị si ya dada imela, imela, ee, imela. Ee, ọ bụ onye ọma, onye ọma, onye ọma. Kpọba ya onye ọrụ ebube mụ, onye ọrụ ebube mụ. Ọ bụ onye ọma, onye ọma, onye ọma. Kpọba ya onye ọrụ ebube mụ, onye ọrụ ebube mụ. Ọkaka, mighty king. You've turned my pains to joy. 'Cause you died for me at the cross of Calvary. Hi, oh, eh. My story began today. 'Cause anywhere I go tomorrow, your blessings, they follow me. I, bịanụ ka bulienu ya, bịanụ ka menu ya, bịanụ ka bulienu ya, ụmụ ụwa bịanụ ka menu ya, bịanụ ka bulienu ya, bịanụ ka menu ya, bịanụ ka bulienu ya, ụmụ ụwa bịanụ lee. Ka anyị kelenu Jehova Jireh. Ka anyị kelenu nwanne otu onye. Ha. Ka anyị kelenu ọdụm ebo Judia. Gbakọtanụ ka anyị si ya dada imela, imela, ee, imela. Ee, ọ bụ onye ọma, onye ọma, onye ọma. Kpọba ya onye ọrụ ebube mụ, onye ọrụ ebube mụ. Ọ bụ onye ọma, onye ọma, onye ọma. Kpọba ya onye ọrụ ebube mụ, onye ọrụ ebube mụ. Hey! Ọkwa onye na-eme mma ka ọ bụ onye ọrụ ebube. Daalụ. Ọkaka, mighty king. Bịanụ ka bulienu ya, bịanụ ka menu ya, bịanụ ka bulienu ya, ụmụ ụwa bịanụ ka menu ya, bịanụ ka bulienu ya, bịanụ ka menu ya, bịanụ ka bulienu ya, ụmụ ụwa bịanụ lee. Ka anyị kelenu Jehova Jireh. Ka anyị kelenu nwanne otu onye. Ha. Ka anyị kelenu ọdụm ebo Judia. Gbakọtanụ ka anyị si ya dada imela, imela, ee, imela. Ka anyị kelenu Jehova Jireh. Ka anyị kelenu nwanne otu onye. Ha. Ka anyị kelenu ọdụm ebo Judia. Gbakọtanụ ka anyị si ya dada imela, imela, ee, imela. Ee, ọ bụ onye ọma, onye ọma, onye ọma. Kpọba ya onye ọrụ ebube mụ, onye ọrụ ebube mụ. Ọ bụ onye ọma, onye ọma, onye ọma. Kpọba ya onye ọrụ ebube mụ, onye ọrụ ebube mụ. Every problem has expiry date. Don't worry yourself. Every problem has expiry date. Don't worry. I said every problem has expiry date. Don't worry yourself. Every problem has expiry date. Don't worry yourself. All your troubles has expiry date. Oh, stop crying. Every problem has expiry date. Hey. Don't worry yourself. Your predicament has expiry date. Stop weeping. Every problem has brother. expiry date. Hey. Don't worry yourself. Every problem has expiry date. Oh, don't worry yourself. Every problem has expiry All right. date. Don't worry yourself. Don't worry yourself. Oh. Don't worry yourself. Oh. Don't worry yourself. Oh. No matter your condition. Don't worry yourself. Oh. No matter your difficulties. Don't worry yourself. God is watching. God is waiting. He's looking at you. Oge gboro gị mkpa gị si na-enweghị olileanya. Oge gboro gị mkpa gị a si ihe na-esiri gị ike. Oh. He will do it for you. Stop crying. Stop weeping. The Lord is watching over you. The Lord is watching over you. There is time for everything. season. Oh, there is a season. Oh, there is a season. A time to born and a time to die. The time to sow and the time to reap. Oh yes. The time of sorrow and time of celebration. This is your celebration time. Come and rejoice. All your troubles, they are in troubles because God will trouble all your troubles today. Na so my Bible talk am. Ọ ga-emere gị ya mgbe ị na-ele gị anya. Ọ ga-egboro gị mkpa gị mgbe ihe na-esiri gị ike. Nwachukwu nwere ndidi. Oge ahụ eruela mgbe a ga-echeta Zion. The time has come to remember Zion. The Lord will remember you today. Abi no be so. Every problem has expiry date, oh, don't worry yourself. Come on. Don't worry yourself. All your sickness has expiry date, oh, be healed, oh, brother. Don't worry yourself. The premature death has come to stop. The Lord will give you life. Hey! Don't worry yourself. The promise of hell will stop. You will have your husband, sister. Don't worry yourself. Are you suffering from business failure? Oge guzo, nwanne. Don't worry yourself. Onye ihe na-esiri ike nwee ọṅụ maka na Chukwu echetawo gị n'ụbọchị taa. Now let's go. Don't worry yourself. Oh. Don't worry yourself. Oh. No matter your condition. Don't worry yourself. No matter the sickness. Don't worry yourself. Egyptian sickness is not your portion. Business failure is not your portion. Promise and fail is not your portion. Oh yeah, rejoice. Oh yeah, rejoice. Stop crying. Stop weeping. Stop grumbling. Stop the sorrow. Hey. So finally, the Lord has remembered me. I am a winner. Finally, finally, oh God Jesus, don better my life. Oga Jesus don better my I say finally, finally, Baba God, you don better my life. Oga Jesus don Hey! better my life. Finally, oh God Jesus, don do me better. Oga Jesus Now listen, better my life. at last, oh, Baba me, don remember me. Oga Jesus All right. better my life. Now him be the original God, oh. Original God, Now him be the original God, oh. original God, Oga Jesus be original God, yeah. original Ha, God, now you be the fine, fine God, eh. Come on, original God, now you be the supernatural God, eh. original God, Now you be the unchangeable God, eh. original God, Now you be the Lion of Judah, hey. Now you be the Rock of Ages. original God, Now you be the Rock of Gibraltar. original God, Now you be Baba Baba Baba. Come on, come on, come on, yeah, come on, hey, hey. Oh yeah. I never knew you will remember me this way. I never knew you will honor me this way. Father, I praise your name. I praise Hey. your name, Baba. Mgbe olileanya gwụrụ agwụ n'ime ndụ m, mgbe olileanya gwụrụ agwụ, ekitụtụtara mbuli eme elu. Mama nara ekele m. Ha! From grass to grace, from labor to favor, from prison to palace, Onye ọma na-eme gị hey! mma. From story to glory. Hallelujah, Baba, you are worthy. You are worthy to be praised. I praise you, Lord. Praise you. I bless you because you deserve my praises. Hey! Deserve my praises. You can never share your glory At all. with any other God. Oh, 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 oh. Chim. Onye ọma na-eme mma. Oh, memo, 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 juru obi m. Ekele m aka m jiri bịa. Mama ka Ha. na-eme. Ndị kọrọ m ọnụ na mbụ na-abịazi n'ụlọ m eburu mmiri. Ndị kpọrọ nwaanyị aga ọsị mụ ma m ejima. Ndị sịrị m who are you na asịsị m how are you, o wee bụrụ ihe master na-eme. Ọ bụ m na-eme. Asị m, ọ bụ m na-eme. Ọ bụ m na-eme. Hey, ọ bụ m na-eme. finally, Let's go. Oga Jesus don better my life. He has placed my feet upon the solid rock. Finally, finally, Oga Jesus No shaking. don Now better let's go. my life. Now him be the original God. Oh. Original God, Oga Jesus be original God. Oh. original God, Now you be the supernatural God. Eh. original God, Now you be the Lion of Judea. original God, Now you be the Rock of Jesse. Original God. Reliable God, unchangeable God, original God, the uncreated creator. original God, You never change, you never change at all. But you change it all things. I bow before you. Kábíyèsí, I worship you. Lelele. Original God. Now you be the original God. original God, Now you be the fine, fine God. original God, Now you be the reliable God. reliable God, original God. Jesus, Igwe, na you be God. Jesus Igwe, Hey. na you be God. Jesus, Igwe, na you be God. Jesus Igwe, na you be God. Ima, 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 na you go reign, oh, Daddy. Igwe, na you be God. Onye nwe ndalụ, eh, na you be God. Jesus Igwe, na you be God. Hey. Child of God, wherever you are, come closer. Let us lift him high. Oh yes, For he is worthy to be praised. Come on, dance unto him. worthy to be praised. Onye ọma na-emere m mma, Jizọs ọtụmọkpọ ndị nsọ, ihe ga-esogbula m o. Aṅụrụ aṅụrụ ndụ nwoke ọma, igwe ka igwe, I salute your majesty. Hey! I bow before your throne, I kneel before thee, Jehovah Jireh. Ọkwa bịara n'eluigwe, wee chie gị echichi, igwe ka igwe wa nọfe eluigwe. Abịara n'elu ụwa wee chie gị echichi ichie gburugburu nke ndị nsọ. You have never ever changed in every situation. That is why I call you Igwe, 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 Igwe ka Igwe, Igwe na-achọrọ niile, onye ọma. Jesus Igwe, na you go reign, oh, Daddy. Come on, praise him. Jesus Igwe, na you be God. Jesus Igwe, na you be God. Alpha and Omega, naanị gị gachi. Daddy. Come on, listen. Onye si na ị gaghachi, a ga-efo ya ka ero. Onye si na ị gaghachi, a ga-efo ya ka ero. A ga-asụ ya ka ọhịa. Onye ka ya na-atụkwuru anyị? Ọ bụ onye ga-echere ya ka mgba ma o bilie? I say nobody. I say nobody. Brother, nobody. Hey, Jesus Igwe, na you biko. Jesus Igwe, na you be God. Gị nwa Chineke, ngwa chili aka gị elu tube ya ha. Na you be Hey! Ịma, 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 naanị gị ga-achị n'ime ndụ. Hey! Ọ ga na-eme, ọ bụ onye ga-achị gị o. Hey! Ebuka nwanne be, Jizọs ga-achị m o, n'elu ụwa. Hey! Now sing with me. Jesus Igwe, na you biko. Jesus Igwe, na Oh, yeah. Jesus Igwe, na you go reign, oh. Igwe, na you be God. Alpha and Omega, naanị gị gachi. Nwanne biri aka ebe ọbụla ị nọ. Ịma, ịma, ịma mee, naanị gị gachi. Jesus Igwe, na you biko. Hey! I don't know what you are passing through. Listen to me. The Lord is abundantly, exceedingly Because distance is not a barrier. Hey, let's go. My Lord can do one thing so. Call on him, he will answer you. Distance is not a barrier. Jesus can do one thing so. Call on him, he will answer you. Distance is not a barrier. He will settle your case. Oh yes. Call on him, he will answer you. Distance is not a barrier. Distance is not a barrier. Hey. Distance is not a barrier. Distance is not a barrier. Distance is not a barrier. Call on Jesus, he will answer you. Distance is not a barrier. Aha! Why are you crying? Why are you, child of God? Why are you weeping? Hey. What is your problem? Tell it to God. He will answer you. Hey. Echegbula onwe gị, ị ga-erite ma ọ bụ echi. Echi na-echere onwe ya. Adọgbula onwe gị n'ọrụ mgbe ụwa na-akọ gị ọnụ. Chere Chineke gị, ihe dị ọkụ gaji oyi, ihe dị ọkụ gaji oyi n'aha Jizọs. Amen. Hey, yes sir. Ị na-achọ nwa o? Hey. Ọ bụ ego ka ị na-achọ? Ọ bụ ụlọ ka ị na-achọ? Chineke ga-enye gị ya. Maka na ịbịa n'obi ya, ihe ndị a niile gbara kasa. Yes, sir. Are you there with me? Distance is not a barrier. Call on him, he will answer you. Distance is not a barrier. It doesn't matter where you are. Distance is not a barrier. It doesn't matter who you are. Distance is Hey. not a barrier. It doesn't matter where you come from. Distance is not a barrier. In the times of trouble, call on him, he will answer you. Distance is not a barrier. In the times of sorrow, call on Jesus, he will answer you. Distance is not a barrier. God has opened your door of prosperity. I say rejoice, child of God. When he will lift you high, people will ask questions. Ha, how manage? Mgbe Chukwu ga-agọzi gị, ọ gaghị ajụ ase wee gọzie gị. Mgbe Chukwu ga-ebuli gị elu, ọ ga-eme ndị iro gị bambam n'anya. When God will bless you, ha, you will be like the trees planted beside the still waters that will never, never die. Hallelujah. He will never take permission before he blesses you. Onye ọ chọrọ ka ọ na-agọzi. My Lord can do one thing so. Call on him, he will answer you. Distance is not a barrier. It doesn't matter where you Distance is are. not a barrier. It doesn't matter who you are. Distance is not Hey. a barrier. Distance is not a barrier. Call on Jesus, he will answer you. Distance is not a barrier. Hey, hey, hey. Hallelujah, hallelujah. Can somebody make a radical noise unto the Lord? Come on, now let's go. Halle, halle, hallelujah. Halle, halle, hallelujah. Hallelujah to the Lord. Hallelujah to his name. He's worthy, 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 worthy of my praise. Hey. He's worthy, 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 worthy to be praised. Halle, halle, hallelujah. Come on, let's praise him. Let's praise him. Onye ọma na-emere m mma, igwe ji ndụ m, akata ka nwoke ọma, ebube dike n'agha, ọsọ ọfịa ọtụ mkpọ, ọsọ ọfịa ukwu, ọsọ ọfịa kede, oguzo guzoro n'ọma igwe, o tiri Fero mmanwụ, o mere baalụ iwe. Hey! Gaga n'ogwu, atakata abụọ, o meghiri, o mere ihe nyere mmadụ omume, onye mmeri, igwe ka igwe, ọzọ wara ọna, ọzọ gidigbam gidigbam, odeji njem. Hey! Ha na-asị gị Hosanna, Hosanna in the highest. Lelu ndị nyere ego, ha na-asọpụrụ gị, anyị na-ekele gị, omemma. Halle, halle, hallelujah. Hallelujah to his name. Hallelujah to the Lord. Hallelujah in the highest. Let's go, let's praise him. Hey. Oh, let's praise him. Kedu ndị Chukwu mere ihe ọma? Mgbakọta n'ụlọ ka anyị gbara ya egwu mara mma, onye eze. Kedu ndị Chukwu buliri elu? Gbakọta n'igwe ka anyị bulie afa ya elu igwe. Ha! Kedu ndị ọ zara ekpere? Gbakọta n'igwe lei ka anyị buwara ya bụ mara mma. Onye ọma, onye ọma, onye ọma, onye ọma, onye ọma, onye ọma. Ee, ọ dịghị onye dị ka gị. Aka na-agwọ ọrịa. Igwe. Halle, hallelujah. Hey, halle, halle, hallelujah. Come on. Hallelujah to your name. Hallelujah to your name. King of kings, King of kings, Lord of lords, Lord of lords. Halle, halle, hallelujah. Come on. Halle, halle, hallelujah. Oh yes. Kedu ndị obi ha dị ọcha? Ngwa bịanụ ka anyị kelee Jehova. Hey, all right. Keleenụ m Jehova ndị niile obi ha dị mma. Keleenụ m Jehova onye kere ụwa niile taa. Keleenụ m Jehova ndị niile obi ha dị mma. Keleenụ m Jehova onye kere ụwa niile. Hosanna. Hey! Nwa nke Chukwu. Hosanna. Nwa nke Chukwu. Come on, come on, come on. Hi, yeah, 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 yeah. Keleenụ m Jehova, ụmụ okorobịa. Keleenụ m Jehova onye kere ụwa niile. Ọya keleenụ m Jehova, ụmụ agbọghọbịa. Keleenụ m Jehova onye kere ụwa niile. Keleenụ m Jehova, ndị nne na nna. Keleenụ m Jehova onye kere ụwa niile. Hosanna, Hosanna, nwa nke Chukwu. I say Hosanna, dịrị nwa nke Chukwu. Now let's go. Kedu ndị ọkpọrọ ọrịa? Gbakọtanụ n'igwe nye ya ekele. Kedu ndị o buliri elu? Onye ọbụla ngwa fewere ya aka mara mma. Kelee ọkaka. Kelee kasa mmiri Betsaida. Onye na-ewetara anyị aka nchawa. Hey! Baba ma ọ dịghị onye dị ka gị. Keleenụ m Jehova ndị niile obi ha dị mma. Keleenụ m Jehova onye kere ụwa niile. Neme keleenụ m Jehova gị na ezinụlọ gị. Keleenụ m Jehova onye kere ụwa niile. Hosanna. Dịrị nwa nke Chukwu. Hosanna lee. Onye mmeri igwe ka igwe ọwọkọ ọwọ ndị nsọ. Hosanna ee, dịrị, dịrị. Hallelujah, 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 hallelujah. Eh, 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 ah. Lord Jesus, you will reign in my life forever. Yes, Lord. No matter what, you are my God. Hey, hey. Jesus, now you be God. Hey. Worship him. Jesus, now you be God. Oga me, Oga me. Iman, now you go reign, oh yeah. Ọ bụ onye dịka gị? Ọ bụ onye yiri gị? Hey! Onye gara ije n'elu mmiri, ọ napụrụ dike ite bo ya jụ n'isi. Hey! The disappointment of Nebuchadnezzar. Hey! The disgrace of Pharaoh. He that calleth the things that were not as if they were. I bow before you. Eh, eh. Onye gara ije n'elu mmiri, ah, ah. Mana mmiri ejideghị ya ma ncha. Hey! Onye gara ije na nsogbu n'ehihie a. Nsogbu m niile wee laa kpam kpam kpam. What manner of man is Jesus? Hey! That even the wind obeys him. What manner of man? Amadụ gịnị ka ọ bụ ee? Mebili mmiri nụrụ olu ya dere jim jim jim. Hey! Jizọs, ọkwa gị gachi m ee. Ọkwa gị gachi m gachi m n'ezinụlọ m a. Ọkwa gị gachi m ee. As for me and my family, oh yeah, we will serve you all the days of our lives. Onye goziri akara aka m, ah, were olu dị mma wee chọọ m mma. Ọ bụrụ ihe na-enye ya n'aka, chụọ m onye ọrụ ebube, ọ bụ onye ga-echeta ebuka. Hey! Ọ bụrụ ihe a nyere president kewe n'aka ka m chụwa, ọ bụ onye ga-echeta nwanne ebe. Hey! Mana otu eluigwe si dị anya n'elu ụwa ka echiche gị dị na nke mmadụ ee. Onye ị chọrọ, onye ị chọrọ ka ị ga-agọzi, onye ị chọrọ, onye ị chọrọ ka ị ga-ebuli. Nara ekele gị, nara otuto, igwe. Jesus, na you go reign, oh, eh. Na you go reign, oh. Jesus, na you go reign, eh. Hey, na you go reign. In my business, chiri gaba, na obi na. Hey, na you go reign. Ebe m na-eti egwu m, chiri gaba si enu, anyị kwughị n'azụ, ọgbakọ ọwọ dike. Ana m eke na-ekwe gị, chiri gaba si enu, ọchịchị gị dị anyị mma. Hey! Ụmụ na-ekele gị, chiri gabazie, chichi gị dị anyị mma. Maka na nkirikata, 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 nkirikata ị na-eme, adị m confused. The Lord has done it again. Now put on your dancing shoes. Let us celebrate Him because He has done it. Bịanụle, Chimemewo ya, ah, o mere eme. Bịanụle, Chimemewo ya, ah, o mere eme. Asị m bịanụle, Chimemewo ya, ah, o mere eme. Bịanụle, Chimemewo ya, ah, o mere eme. Ihe m yọrọ ya, ịmanụ emewo ya, ah, o mere eme. Ego m yọrọ Chimu, Chimenyewo m ya, ah, o mere eme. Nwa m rịọrọ ya, ịmanụ onyewo m ya, ah, o mere eme. Akụ m rịọrọ Chim, Chimenyewo m ya, hey, mere ya nye m o. Let's go. O mere ya nye m o. Na-anaghị ego. Chi mere ya nye m o. Ah, ịma na o mere ya nye m o. Hey, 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 hey. Come on, wherever you are, let's praise Him. For He has done it for me. Hey, Bịanụle, Chimemewo ya, hey, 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 yeah. Ha. Bịanụle, Chimemewo ya, oh, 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 oh. Ihe m yọrọ Chimima na onyewo ya, eh, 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 eh. Ha. Onye na-eme mma, o mekwala ka o si eme. Nwanne otu onye, ọ rụkwala otu o si arụ. Igwe na-eche ndụ m, ịgọziwa akara aka m n'elu ụwa. Ha, come on. O teela aka ihe ụwa ji na-esiri m ike. O teela aka ndị ụwa ji na mụnụ mmamụ. Ma amaghị m, ah, na Chukwu na-ele m anya. Mana amaghị m na Jehova maara ọnọdụ m. Oge ya ruru eru, akwa mgbochi wee kewa. Oge Chukwu ruru eru, ihe siri ike. soro m ka anyị kelee Chukwu. Bịa n'usoro m ka anyị bulie ha elu. Onye ọma na-eme mma, onye ọma na-agwọ ọrịa, nwanne otu onye, ọ dịghị onye dị ka gị. Jehova Jireh, Jehova Nisi o, onye aka nchawa. Hey! Come on, let's go. Bịanụ lee Chimemewo ya, bịanụ lee Chimemewo ya. Olu onye riem, mmadụ apụghị inye m ya. Hey! Ọ bụrụ otu mmadụ si agụ bụ onye ga-echeta m ya. Ha! Nara ekele Chim, nara otuto me. Bịanụ lee Chimemewo ya. O mere ya nye m o. Ha! O mere ya nye m o. Mgbe m na-enweghị olileanya, ka Chi bulitere m elu. Ewo, ee. Let's go. Kedu ndị ọ gwọrọ ọrịa? Ebe ọ bụla ị nọ na-anụ olu m, gwa bịa gbara ya egwu a. Let's go. Awa ije ije. Oh yes. Ana m ekele gị, onye na-eme mma. Ana m ekele gị, igwe na-eche ndụ m, onye tụgharịrị ọnọdụ m wee hichanụ m anya mmiri. Gwa gị buru akwa mkpe m were ọṅụ kee m ihe okike. Mụ na gị ga-ebi, mụ na gị ga-ebi, ọkwa mụ na gị bụ nwanne. Anyị so ofu ụzọ aga. Jizọs, come on. Ah, bịanụ lee Chimemewo ya. Bịanụ lee Chimemewo ya. Hey! O setiela o. Ebe ọ bụla ị nọ, ị mara aha anyị na-akpọ Chineke nke na-atọ ya ụtọ, ngwa malite kpọwa ya. Call him those beautiful names you used to call him, and he will come and answer you. Are you ready? Oh yes. Come on. Everybody call his name. Jesus. Oh yeah, call his name. Jesus. The Lion of Judea. Jesus. Ancient of Days. Jesus. The Lily of the Valley. Jesus. The bright and morning star. Jesus. The soon coming King. Jesus. The Lion of Judea. Jesus. Elohim. Jesus. El Shaddai. Jesus. Elohim. Jesus. Onyama. Onyama. Jesus. Onyama. Onyama. Jesus. Oh yeah, call his name. Jesus. Oh yeah, call his name. Hey. Oh yes. This is the time to praise the name of the Lord. Oh yeah. Are you in the marketplace? Are you in the hospital? Are you in the church? Or are you at home? Wherever you are, under the sound of my voice, join me and praise this awesomely awesome God. For he is worthy to be praised. Come on, let's go. Hey, aga m ebuli gị elu, onye ọma. Aga m enye gị ekele maka na izuru ihe a na-eme. Aga m enye gị otuto maka na izuru ezu na Chukwu. Onye eze. Ha. Ọtụtụ ha ka na-akpọ gị ibilie n'ocheeze gị kpawa ike, Jizọs. Ụfọdụ na-akpọ gị ụda bụ enyi. Ụfọdụ na-akpọ gị ọzọ gidigbam gidigbam. Hey! Ebe ụfọdụ na-akpọ gị elele wee chọọ ọrụ, ebe ụfọdụ na-akpọ gị dike na dimkpa n'agha, ana m etu gị ụta gbawara ili. Chioma, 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 onye mmeri n'agha, ọsọ ọbịa ukwu, ọzọ wara ọna obiri dịka aka na o mere baalụ ịwa, onye mmeri, igwe ka igwe ka a na-akpọ gị. Ụmụ Chineke niile, unu adịkwa ready? Unu adịkwa ready? Mgbe kpọrọ m ya ha nke iji mara ya ebe ọ bụla ị nọ. Everybody call his name. Jesus. The King of Kings. Jesus. The Lord of Lords. Jesus. Who walketh upon the sea. Jesus. Who divided the Red Sea. Jesus. Onye na-enye nwa. Jesus. Onye na-enye ego. Jesus. Onye na-ebuli elu. Jesus. Onye na-enye ụlọ e. Jesus. Onye na-enye ego. Onye eze, mgbe ị gara ije n'elu mmiri, ọkwa mmiri ejideghị gị. Isi n'ọnwụ bilie, ị jụrụ ekwensu ajụjụ, ole bụ ike gị dị, ole bụ ihe ọgbụgba gị dị? Iwe tụrụ go lọta ha wee nye m mmeri, si m laba n'ikpe amaghịzi m. Onye ọma, onye ọma, onye ọma, onye ọma, onye ọma. Everybody call his name. Jesus. The King of Kings. Jesus. Come on. The Lord of Lords. Jesus. El Shaddai. Jesus. Elohim. The Rock of Gibraltar. Jesus. Tụọ ya onye mmeri. Jesus. Kpọọ ya aha ya. Jesus. Onye na-eme mma. Jesus. Onye na-enye ego. Jesus. Onye na-ebuli elu. Jesus. Onye na-enye ike. Jesus. Jehova Jireh. Jesus. Were nwere ndụ. Jesus. Igwe. Hey. Jesus. Igwe. Ọ nọ n'ikuku abamba. Jesus. Onye mmeri. Hey. I want to ask you a question wherever you are. Is there anything greater than the Lord? No. He is greater than the greatest. Oh yeah. He is mightier than the mightiest. I hear you, sir. Hey, Hey. he is bigger than the biggest. Onye mmeri, igwe. Who can say no when he says yes? Nobody. He is exceedingly abundantly able to do above what you can imagine or think of. He's able. Wherever you are, there is nothing impossible for God to do for you. He is able. My dear brother, nothing past God. Call Hey. and he go answer. My dear sister, nothing past God. Call and he go answer. He is bigger than the biggest. Call and he go Hey. answer. He is taller than the tallest. Call and he go answer. He is mightier than the mightiest. Call and he go answer. He is richer than the richest. Call and he go answer. Everybody, nothing past God. Eh. Call and he go answer. I say nothing past God. Eh. Call and he Hey, go answer. in your conditions, nothing past God. Eh. Call and he go In your answer. difficulties, nothing past God. Eh. Call and he go In your answer. predicaments, nothing past God. Eh. Call and he Ewo, go answer. eh. Hey, I don't know what you are passing through, child of God. I don't know the ugly situation you are into. I don't know your predicament. I don't know the names people are calling you. Let me tell you something. There is a God in heaven who watches over you. He is able to do it. He will do it today. He said he will do it. Amen. Hey, hey. Oh, hallelujah. Amen. O nwere ihe karịrị Chukwu n'omume? O nweghị ihe karịrị ya n'omume. O nwere ihe karịrị ịma n'omume? Mba, atọọlị. Onye gara ije n'elu mmiri, ọ ga-aga ije n'elu nsogbu gị ahụ. Amen. If you believe it, shout a bigger hallelujah. Hallelujah. Come on. Kedu ihe ndị mmadụ na-ekwu maka gị? Akpọrọ aka ha dị iche iche. Ha na-akpọ gị nwanyị aga. Hey. Ezilakwa. Ha na-akọ gị ọnụ enweghị ego. Were ndidi gị. Ihe ụwa na-esiri gị ike ebe ọ bụla itinyere aka. Ọ bụrụ nkọcha nkọcha, A ga-ekwugharị ya taa. o nwere anya na-ele gị taa. Anya ọma. Ọ sị ka m gwa gị okwu na nsogbu gị niile ahụ gala. Anya ọma. Hey, Anya ọma. Enweghị ego niile ahụ gala. Amụghị nwa niile ahụ gala. Kpamkpam. Hey, Ọ gala. ikuru egwu ma ọ gaghị ahịa. Hey. Ebezila akwa maka na Chineke na-eche oge ya. Oge Chukwu rue, akwa mgbochi ahụ ga-ekewa. Oge Chukwu rue, ego gị ga-aga ahịa. Ị na-anụ? Hey, eji m onwe m wee mara. Eji m onwe m wee mara o. Lee onye ụwa jụrụ ajụ, ididala dịka mee, mana Chukwu agọziwo m n'elu ụwa m. Ụwa niile na-anụzi olu m, Ọ gọziwo m. mba niile na-anụzi olu m. Hey, Ọ gọziwo m. I dine with kings. Come on. O wee bụrụ ihe Chukwu na-eme, ọ bụghị m na-eme ya, kama Chukwu na-eme ya n'elu ụwa. My dear brother, nothing pass God. Call and he go answer. I say nothing pass God. Call Now and he listen. go answer. He will answer you. Call and he go answer. He will wipe your tears. Call and he go answer. He will see you through. Call and he go answer. He will answer you, brother. Call and he go Hey, answer. everybody, nothing pass God. Call and he go Hey, answer. Mubasi, nothing pass God. Call and he go answer. Ija, Ija, let's praise him. Since I was born till now that I'm getting old, I have never ever seen the Lord change. He is the same God yesterday, today, and forever. Oh yeah. He is he that was, he that is, and he that is to come. Yes, sir. He can never share his glory with any other God. Come on. Your mama can fail you. Oh, yes. Your papa can fail you. Oh, yes. Your brothers can fail you. Oh, yes. Your sisters can fail you. Oh, yes. But can Jesus fail you? Oh, no, Jesus never fails. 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 He will never fail. Jesus never Hey, he will never, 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 never disappoint you. Jesus never He has never, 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 never disappointed me. never fails. He will never fail. How we are? So, so, hey, so, thank you, Jesus. Oh, me, oh, me, oh, me, oh, me, ma. Ah, nwa David m, ịdị ga-agbanwe ihe kwuru ka ị na-eme n'elu ụwa. Since I was born till now that I'm old, I have never seen you change. Never seen you change. I have never seen the righteous beg for food. Yes, so you are worthy. You can never fail, no. At all, at all. You can never fail, no. Molly, molly. From ages to ages, you remain the same. From January to December, you never change. Iburu ka ị na-eme. Ibu gị mmadụ ụwa nke na-ekwe nkwala azụ. Onye eze, ma, onye nwe. President ga-ekwe nkwa, emechaa ọgharịpụ. Governor ga-ekwe nkwa, emechaa ọgharịpụ. Ndị ọchịchị na-ekwe nkwa, emechaa ha gharịpụ. Mana ihe i kwuru na-adịgide, ihe i kwuru na-adịgide. Onye isi dị ga-adị, onye isi nwụọ ga-anwụ. Ịdị ya ka nka ya okenye mgbe gboo. Now let's go. Your mama can fail you, Oh, yes. your papa can fail you, Oh, even yes. your pastor can fail you, Oh, yes. your best friend he can fail you. Oh, yes. But can Jesus fail you? Oh, no, Jesus never Answer me, fails. can Jesus fail you? Ha! Jesus never fails. Jesus never fails. Jesus never fails. Jesus never fails. Jesus never failed me. He has never, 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 never disappointed me. Jesus never fails. What he says he will do. Jesus Hey. never fails. That is why I call him Jehovah. Jesus never Because what he says he will do. Jesus never fails. When he blesses, no man can curse. Jesus Hey. never fails. When he opens a door, no man can close. Jesus never O bulie gị elu, onye ga-ebutu gị. Jesus never Onye gị nwa, onye ga-anara gị ya. Jesus never Onye gị ego, onye ga-eme gị ogbenye. Jesus Ha. never fails. Jesus never fails. Jesus never fails. Eji m onwe m wee mara ya. Jesus never fails. My dear Jesus never fails. Jesus never fails. Jesus never fails. Jesus never Hey, Jesus never fails. Jesus never fails. Come on, wherever you are, lift the name of the Lord on high. Come on, lift him up, lift him up. Up, up, Jesus, down, down, Satan. Up, up, Jesus, down, down, Satan. Up, up, Jesus. Everybody, Up, up, come on, Jesus. lift him up. Down, down, Satan. Everybody, Up, up, Jesus. up, up, Down, down, Satan. lift him high. Up, up, Jesus. Worship his name, Down, down, Satan. glorify his name, Up, up, Jesus. adore him, Down, down, Satan. reverence him, Up, up, Jesus. magnify him. Down, down, Satan. Everybody, Up, up, Jesus. everybody. Down, down, Satan. I will praise your name. I will worship your majesty, Daddy. You are worthy, worthy to be praised. You are worthy, worthy of my praise. Let's praise him. Come on, let's praise him. Aye, let's praise him. Gbakọtanụ n'igwe ka anyị bulie ya elu. Gbakọtanụ n'igwe ka anyị nye ya ihe ọ na-eri. Nri ọ na-abụrịcha ihe siri ike wee dị mfe. Nri ọ na-abụrịcha nwaanyị aka ekuru ejima. Nri ọ na-abụrịcha onye nwere ebilie gbawa ọsọ ya. Nri ọ na-abụrịcha ebilie n'oche eze ya. Let's praise him. Come on, let's praise him. Yeah, let's praise him. Oh yeah. Kedu ndị o nyere ego? Kedu ndị o nyere ego? Kedu ndị o mere mma? Kedu ndị o mere mma? na-ebe akwa sị na ịbịa gị late mgbe ibe gị ji bịa ka iji bịa. Hey. O buliwo gị elu mee gị ihe ị na-arịọ ya, onye nwenu gị nwa iwe ṅụrie ọṅụ, ikelewo ya ka m jụọ. Ngwa bulie ya elu ka o nwee ike mere gị ọzọ. Up up Jesus, down down Satan. Up up Jesus, down down. Everybody up up Jesus, lift him on high. Bulie ya elu, bulie ya elu, nye ya ekele. Onye ọma, onye ọma, onye ọma, onye ọma, onye ọma. Aga m ebuli gị elu, onye nwe m. Fedata ekwensu n'ala, gbuo ya ọkpọ n'isi. Hey! Onye abụrụ ọnụ ka ọ bụ ee. Hey! Ka e bulie nu Jehova mba niile, were ụbọakwara gị bata n'ụlọ nsọ. Bring the sacrifice of praise to his tabernacle. Lift him high. Hey! Up up Jesus, down down Satan. Up up Jesus, down down Satan. Up up Jesus. Everybody, up up Jesus. Everybody, down down. Oh yeah, lift him high. Oh yeah, lift him high. Oh yeah, reverence him. Oh yeah, salute him. Oh yeah, adore him. Just what do what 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 to be praised. He's what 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 to be praised. Jehovah Ebenezer. Ebenezer means Jehovah my fighter. As you call him Ebenezer today, he will fight all the battles. I can see God working on your miracles. I can see God fighting your battles. I can see God giving you your miracle today. Amen. If you believe that, jump up and shout hallelujah. Hey, let's go. Aha. Everybody call him Jesus. Everybody call him Jesus. Everybody call him Jesus. Ebenezer my fighter. Ebenezer my shepherd. Ebenezer my counselor. Ebenezer my provider. Ebenezer my creator. Ebenezer my counselor. Ebenezer my fighter. Hey, hey, hey. Oh yeah. Onye na-eme mma, onye na-eme mma nara ekele gị. Igwe na-eche ndụ, nwanne nkụtụ onye riwe otuto gị, onye nwe m. Maka na mkpọ aha ibilie n'ocheeze gị wee gbawa ike. Chai! Maka na mbulie gị elu, ibilie n'ocheeze gị wee zaa ekpere. Come on. When we pray or when we fast, we can bring the hands of the Lord. But when we praise him, when we worship him, we can bring down his presence. Hey, child of God, wherever you are, lift up your hands above your head and worship him and praise him, adore him. Kedu aha ka ị na-akpọ ya nwanne m? Kedu aha ka ị na-etu ya nwanne m? O nwere aha nke m na-akpọ ya. Ọ bụrụ na m kpọọ ya aha, obi leza m ekpere, gwa gee m ntị. Ebenezer my fighter. Come on. Ebenezer my fighter. Oh, oh. Ebenezer my fighter. Hey, Ebenezer my. Everybody call him Jesus. Ebenezer my. Mama, papa call him Jesus. Ebenezer my. Brother, sister call him Jesus. Ebenezer my. Onye na-ekwu nwere ihe ọ na-eme. Onye na-ekwu nwere ihe ọ na-eme. Onye na-ekwu nwere ife ọ The Lord heareth every language. Come on, let's go. Aye, aye, join me now. Bayeti, Bayeti, Kosi, Bayeti, come on, King of Kings. Bayeti, Bayeti, Kosi, Bayeti, Kosi, Christ the King. Hey, hey, Bayeti, sing with me now. Bayeti, King of Kings. Oh, Bayeti, Bayeti, Kosi, Bayeti, Kosi, Christ the King. Yeah, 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 yeah. Bayeti, whoa, whoa, whoa. Bayeti, come on, Bayeti, sing out. Bayeti, King of Kings. Bayeti, Bayeti, Kosi, Bayeti, Kosi, oh, oh, Christ the King. Aye. You are crowned King of Africa. You are crowned Lord of Lords. You are crowned King of Nigeria. Who can deny you are crowned Lord of Lords? Hey, come on. You are crowned the King of Judea. You are crowned the King of Jerusalem. You are crowned the King of Nigeria. Who can deny you are crowned Lord of Lords? Hi, yeah, yeah, yeah. Bayeti, come on. Bayeti, Bayeti, King of Kings. Bayeti, Bayeti, oh yeah. Bayeti, Kosi, Christ the King. Come on, worship him, dance up your heart. Bayeti, King of Kings. Bayeti, Bayeti, Kosi, Bayeti, come on, come on, I will praise you, the Lion of Judea. I will exalt you, the Son of David. I will exalt you, the King of Kings. You are the King of Kings. You are the Lord of Lords. You are the Ancient of Days, the Lily of the Valley, the bright and morning star, the Rock of Ages. You are more precious than gold, more costlier than diamond. You are God, the Lord of hosts. You are King, Kabiyosi. I bow before you. Hey, hey, hey. Come on. Aye. Bayeti, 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 oh Bayeti, Bayeti. Oh, hey, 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 hey. Come along, come along, come along, sing great to Bayeti, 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 whoa, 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 Bayeti, Bayeti, King of Kings, Bayeti, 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 Christ the King. Are you a winner? Yes, sir. If you are a winner, wherever you are, shout a winning hallelujah. Come on. I am a winner. I am a winner. I am a winner. I am a winner. A winner in the Lord. I am a winner. I am a winner. I am a winner. A winner in the Lord. I am a winner. Hey, hey. Oh, oh, oh. I am a winner. Oh, oh, oh. I am a winner. I am a winner. I am a winner. I am a winner. A winner in the Lord. I am a winner. I am a son unto the Lord. I am like God to the kingdoms of darkness. A child of God, with a great destiny. A child of God, with unchangeable destiny. A winner in the Lord. If you are a winner, wave your hands. You are a winner, clap your hands. If you are a winner, dance unto the Lord. The dance of David, dance unto Jesus. I am a winner. I am a winner. A winner in the Lord. A winner in the Lord. Hey, hallelujah. I am a winner. I am a winner. I am a winner. different dimensions. Are you from the east, west, north, and south? Come and join me to praise the name of the Lord. Come on, come on. Hey, hey, hey. Ka anyị kelenu Jehova Jireh. Ka anyị kelenu nwanne otu onye. Ha. Ka anyị kelenu ọdụm ebo Judia. Gbakọtanụ ka anyị si ya, "Daddy, imela, imela, hey, imela." Hey. Lord, I thank you for everything. For the life, the joy, the peace you gave to me. Hey. Oh, for making me great today. I will give you thanks and praises every time. I bịanụ ka bulienu ya, bịanụ ka menu ya, eh. Bịanụ ka bulienu ya, ụmụ ụwa, bịanụ ka menu ya, eh. Bịanụ ka bulienu ya, bịanụ ka menu ya, eh. Bịanụ ka bulienu ya, ụmụ ụwa, bịanụ lee. Ka anyị kelenu Jehova Jireh. Ka anyị kelenu nwanne otu onye. Ha. Ka anyị kelenu ọdụm ebo Judia. Gbakọtanụ ka anyị si ya, "Daddy, imela, imela, he, imela." Ee, ọ bụ onye ọma, onye ọma, onye ọma. Kpọba ya onye ọrụ ebube mụ, onye ọrụ ebube mụ. Ọ bụ onye ọma, onye ọma, onye ọma. Kpọba ya onye ọrụ ebube mụ, onye ọrụ ebube mụ. Ọkaka, mighty King. You've turned my pains to joy. 'Cause you died for me at the cross of Calvary. Hi, oh, eh. My story began today. 'Cause anywhere I go tomorrow, your blessings, they follow me. I, bịanụ ka bulienu ya, bịanụ ka menu ya, eh. Bịanụ ka bulienu ya, ụmụ ụwa, bịanụ ka menu ya, eh. Bịanụ ka bulienu ya, bịanụ ka menu ya, eh. Bịanụ ka bulienu ya, ụmụ ụwa, bịanụ lee. Ka anyị kelenu Jehova Jireh. Ka anyị kelenu nwanne otu onye. Ha. Ka anyị kelenu ọdụm ebo Judia. Gbakọtanụ ka anyị si ya, "Daddy, imela, imela, he, imela." Ee, ọ bụ onye ọma, onye ọma, onye ọma. Kpọba ya onye ọrụ ebube mụ, onye ọrụ ebube mụ. Ọ bụ onye ọma, onye ọma, onye ọma. Kpọba ya onye ọrụ ebube mụ, onye ọrụ ebube mụ. Hey! Ọkwa onye na-eme mma ka ọ bụ onye ọlụ ebube. Daalụ, Ọkaka, mighty King. Bịanụ ka bulienu ya, bịanụ ka menu ya, eh. Bịanụ ka bulienu ya, ụmụ ụwa, bịanụ ka menu ya, eh. Bịanụ ka bulienu ya, bịanụ ka menu ya, eh. Bịanụ ka bulienu ya, ụmụ ụwa, bịanụ lee. Ka anyị kelenu Jehova Jireh. Ka anyị kelenu nwanne otu onye. Ha. Ka anyị kelenu ọdụm ebo Judia. Gbakọtanụ ka anyị si ya, "Daddy, imela, imela, he, imela." Ka anyị kelenu Jehova Jireh. Ka anyị kelenu nwanne otu onye. Ha. Ka anyị kelenu ọdụm ebo Judia. Gbakọtanụ ka anyị si ya, "Daddy, imela, imela, he, imela." Ee, ọ bụ onye ọma, onye ọma, onye ọma. Kpọba ya onye ọrụ ebube mụ, onye ọrụ ebube mụ. Ọ bụ onye ọma, onye ọma, onye ọma. Kpọba ya onye ọrụ ebube mụ, onye ọrụ ebube mụ. Every problem has expiry date. Don't worry yourself. Every problem has expiry date. Don't worry. I say every problem has expiry date. Don't worry yourself. Every problem has expiry date. Don't worry yourself. All your troubles has expiry date. Oh, stop crying. Every problem has expiry date. Hey. Don't worry yourself. Your predicament has expiry date. Stop weeping, brother. Hey. Don't worry yourself. Every problem has expiry date. Oh, don't worry yourself. Every problem has expiry All right. date. Don't worry yourself. Don't worry yourself. Oh. Don't worry yourself. Oh. Don't worry yourself. Oh. No matter your condition. Don't worry yourself. Oh. No matter your difficulties. Don't worry yourself. God is watching. God is waiting. He's looking at you. Oge gboro gị mkpa gị si na-enweghị olileanya. Oge gboro gị mkpa gị a si ihe na-esiri gị ike. Oh. He will do it for you. Stop crying. Stop weeping. The Lord is watching over you. season. Oh, there is a season. Oh, there is a season. A time to born and a time to die. The time to sow and the time to reap. Oh yes, the time of sorrow and time of celebration. This is your celebration time. Come and rejoice. All your troubles, they are in troubles because God will trouble all your troubles today. Na so my Bible talk am. Ọ ga-emere gị ya mgbe ị na-ele gị anya. Ọ ga-egboro gị mkpa gị mgbe ihe na-esiri gị ike. Nwachukwu nwere ndidi. Oge ahụ eruela mgbe a ga-echeta Zion. The time has come to remember Zion. The Lord will remember you today. Have you not so? Every problem has expiry date, so don't worry yourself. Come on. Don't worry yourself. All your sickness has expiry date, oh, be healed, oh, brother. Don't worry yourself. The premature death has come to stop. The Lord will give you life. Hey! Don't worry yourself. The promise of hell will stop. You will have your husband, sister. Don't worry yourself. Are you suffering from business failure? Okay, guzo. Nwanne. Don't worry yourself. Onye ihe na-esiri ike nwee ọṅụ maka na Chukwu echetawo gị n'ụbọchị taa. Now let's go. Don't worry yourself. Oh. Don't worry yourself. Oh. No matter your condition. Don't worry yourself. No matter the sickness. Don't worry yourself. Egyptian sickness is not your portion. Business failure is not your portion. Promise and fail is not your portion. Oh yeah, rejoice. Oh yeah, rejoice. Stop crying. Stop weeping. Stop grumbling. Stop the sorrow. Hey. So finally, the Lord has remembered me. I am a winner. Finally, finally, oh God Jesus, don better my life. Oga Jesus don better my I say finally, finally, Baba God, you don better my life. Oga Jesus don Hey. better my life. Finally, oh God Jesus, don do me better. Oga Jesus Now listen, better my life. at last, oh, Baba me, don remember me. Oga Jesus All right, better my life. now him be the original God, oh. Original God, Now him be the original God, oh. original God, Oga Jesus be original God, yeah. original Ha, God, now you be the fine, fine God, eh. Come on, original God, now you be the supernatural God, eh. original God, Now you be the unchangeable God, eh. original God, Now you be the Lion of Judah, hey. Now you be the Rock of Ages. original God, Now you be the Rock of Gibraltar. original God, Now you be Baba Baba Baba. Come on, come on, come on, yeah, come on, hey, hey. Oh yeah. I never knew you will remember me this way. I never knew you will honor me this way. Father, I praise your name. I praise Hey. your name, Baba. Mgbe olileanya gwụrụ agwụ n'ime ndụ m, mgbe olileanya gwụrụ agwụ, ịtụtụtara mbuli eme elu. Chioma nara ekele m. Ha! From grass to grace, from labor to favor, from prison to palace, Chioma na-eme ihe hey, mma. from story to glory. Hallelujah, Baba, you are worthy. You are worthy to be praised. I praise you, Lord. Praise you, I bless you because you deserve my praises. Hey, deserve my praises. you can never share your glory At all. with any other God. Oh, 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 oh. Chim. Onye ọma na-eme mma. Omemma, omemma, omemma juru obi m. Ekele m aka m jiri bịa. Ha. Ndị kọrọ m ọnụ na mbụ na-abịazi n'ụlọ m ekuru mmiri. Ndị kpọrọ nwaanyị aga ọsị mụ ma m ejima. Ndị sịrị m who are you na asịsị m how are you, o wee bụrụ ihe master na-eme. Ọ bụ m na-eme. Asị m, ọ bụ m na-eme. Ọ bụ m na-eme. Hey, ọ bụ m na-eme. Daddy don better my life. Aye, come on. Finally, Oga Jesus has lifted me up. Hey, he has placed my feet on the solid rock. Let's go. He has placed my feet upon the solid rock. No shaking. Now let's go. Now him be the original God. Oh. Oga Jesus be original God. Oh. Now you be the supernatural God. Eh. Now you be the Lion of Judah. Now you be the Rock of Jesse. Ha. Reliable God, unchangeable God. Ha. The uncreated creator. You never change, you never change. But you change all things. I bow before you. Kábíyèsí mi, I worship you. Lelele. Now you be the original God. Now you be the fine, fine God. Now you be the reliable God. Jesus, Igwe, na you biko. Hey. Jesus, Igwe, na you biko. Daddy. Ima, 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 na you go reign, oh, Daddy. Onye nwe ndalụ, eh, na you biko. Hey. Child of God, wherever you are, come close and let us lift him high. Oh, yes. For he is worthy to be praised. Come on, dance unto him. Worthy to be praised. Onye ọma na-emere m mma, Jizọs ọtụmọkpọ ndị nsọ, ihe ga-esogbula m o. Aṅụrụ aṅụrụ ndụ nwoke ọma, igwe ka igwe, I salute your majesty. Hey! I bow before your throne, I kneel before thee, Jehovah Jireh. Ọkwa bịara n'eluigwe, wee chie gị echichi, igwe ka igwe wa nọfe eluigwe. Abịara n'elu ụwa, wee chie gị echichi, ichie gburugburu nke ndị nsọ. You have never ever changed in every situation. That is why I call you Igwe, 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 Igwe natural niile. Onye ọma. Jesus Igwe, now you go reign, oh, Daddy. Come on, praise him. Jesus Igwe, now you biko, Daddy. Alpha and Omega, naanị gị gachi, Daddy. Come on, onye si na ị gaghachi, a ga-efo ya ka ero. Onye si na ị gaghachi, a ga-efo ya ka ero. A ga-asụ ya ka ọhịa. Onye ka ya na-atụkwuru anyị, ọ bụ onye ga-echere ya ka mgba ma o bilie? I say nobody. I say nobody. Brother, nobody. Hey, Jesus Igwe, na you biko. Gị nwa Chineke, ngwa chili aka gị elu tube ya. Hey, ịma ịma ịma, naanị gị gachi n'ime ndụ. Hey, ọ ga na-eme, ọ bụ onye gachi gị o. Hey, Ebuka nwanne be, Jizọs gachi m n'elu ụwa. Hey, now sing with me. Jesus Igwe, na you biko. Oh yeah. Jesus Igwe, na you go reign, oh. Alpha and Omega, naanị gị gachi. Nwanne buru ya ka ebe ọbụla ị nọ. Ịma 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 mee, naanị gị gachi. you are passing through, listen to me. The Lord is abundantly, exceedingly able to do above whatever you can imagine or think of. Just believe in Him, because distance is not a barrier. Hey, let's go. My Lord can do one thing, so call on Him, He will answer you. Distance is not a barrier. Jesus can do one thing, so call on Him, He will answer you. Distance is not a barrier. He will settle your case. Oh yes. Call on Him, He will answer you. Distance is not a barrier. Distance is not a barrier. Hey. Distance is not a barrier. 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 Call on Jesus, He will answer you. Distance is not a barrier. Aha! Why are you crying? Why are you, child of God? Why are you weeping? Hey. What is your problem? Tell it to God. He will answer you. Hey. Echegbula onwe gị, ị ga-eri taa ma ọ bụ echi. Echi na-echere onwe ya. Adọgbula onwe gị n'ọrụ mgbe ụwa na-akọ gị ọnụ. Chere Chineke gị, ihe dị ọkụ gaji oyi, ihe dị ọkụ gaji oyi n'aha Jizọs. Amen. Hey, yes, sir. Ị na-achọ nwa o? Hey. Ọ bụ ego ka ị na-achọ? Ọ bụ ụlọ ka ị na-achọ? Chineke ga-enye gị ya, maka na ịbịa n'obi ya, ihe ndị a niile gbara kasa. Yes, sir. Are you there with me? Distance is not a barrier. Call on Him, He will answer you. Distance is not a barrier. It doesn't matter where you are. Distance is not a barrier. It doesn't matter who you are. Distance is not a barrier. It doesn't matter where you come from. Distance is not a barrier. In the times of trouble, call on Him, He will answer you. Distance is not a barrier. In the times of sorrow, call on Jesus, He will answer you. Distance is not a barrier. God has opened your door of prosperity. I say rejoice, child of God. When He will lift you high, people will ask questions. Ha, how manage? Mgbe Chukwu ga-agọzi gị, ọ gaghị ajụ ase wee gọzie gị. Mgbe Chukwu ga-ebuli gị elu, ọ ga-eme ndị iro gị bambam n'anya. When God will bless you, ha, you will be like the trees planted beside the still waters that will never, never die. Hallelujah. He will never take permission before He blesses you. Onye ọ chọrọ ka ọ na-agọzi. My Lord can do one thing, so call on Him, He will answer you. Distance is not a barrier. It doesn't matter where you Distance is are. not a barrier. It doesn't matter who you are. Distance is not Hey. a barrier. Distance is not a barrier. Call on Jesus, He will answer you. Distance is not a barrier. Hey, hey, hey. Hallelujah, hallelujah. Can somebody make a radical noise unto the Lord? Come on, now let's go. Halle, halle, hallelujah. Halle, halle, hallelujah. Hallelujah to the Lord. Hallelujah to His name. He's worthy, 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 worthy of my praise. Hey. He's worthy, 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 worthy to be praised. Halle, halle, hallelujah. Come on, let's praise Him. Let's praise Him. Onye ọma na-emere m mma, igwe ji ndụ m, akata ka nwoke ọma, ebube dike n'agha, ọsọ ọfịa ọtụ mkpọ, ọsọ ọfịa ukwu, ọsọ ọfịa kede, oguzoguzo n'ọma igwe, o tiri Fero mmanwụ, o mere baalụ iwe. Hey! Gaga n'ogwu, atakata abụọ, o meghiri Ihe nyere mmadụ omume. Onye mmeri, igwe ka igwe, ọzọ wara ọna, ọzọ gidigbam gidigbam, odeji njem. Hey! Come on. Hallelujah, hallelujah. Aga m enye gị ekele, ome mmale. Aga m ebuli aha gị elu, ọkaka. Kirikata, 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 kirikata. Ihe ị na-eme. Kirikata, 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 kirikata. Ọrụ ị na-arụ. Chei. Onye ọma na-emere m mma, Jizọs meele. Ome mma, ome mma, ome mma, ome mma. Ihe ọma ị na-eme ebuka. Ihe ọma ị na-eme bara ụba. Lelu ndị nyere nwa, ha na-ekele gị, ha na-asị gị hosana, hosana in the highest. Lelu ndị nyere go, ha na-asọpụrụ gị, anyị na-ekele gị, omemma. Halle, halle, hallelujah. Hallelujah to his name. Hallelujah to the Lord. Hallelujah in the highest. Let's go, let's praise him. Hey. Oh, let's praise him. Kedu ndị Chukwu mere ihe ọma? Mgbakọta n'igwe ka ị gbara ya egwu mara mma, onye eze. Kedu ndị Chukwu buliri elu? Gbakọta n'igwe ka ị bulie afa ya elu igwe. Ha! Kedu ndị ọ zara ekpere? Gbakọta n'igwe lei ka ị buwara ya bụ mara mma. Onye ọma, onye ọma, onye ọma, onye ọma, onye ọma, onye ọma. Ee, ọ dịghị onye dị ka gị. Aka na-agwọ ọrịa. Igwe. Halle, hallelujah. Hey, halle, halle, hallelujah. Come on. Hallelujah to your name. Hallelujah to your name. King of kings, King of kings, Lord of lords, Lord of lords. Halle, halle, hallelujah. Come on. Halle, halle, hallelujah. Oh yes. Kedu ndị obi ha dị ọcha? Ngwa bịanụ ka anyị kelee Jehova. Hey, all right. Kelenu m Jehova, ndị niile obi ha dị mma. Kelenu m Jehova, onye kere ụwa niile taa. Kelenu m Jehova, ndị niile obi ha dị mma. Kelenu m Jehova, onye kere ụwa niile. Hosana. Hey! Nwa nke Chukwu. Hosana. Dịrị nwa nke Chukwu. Come on, come on, come on. Hi, yeah, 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 yeah. Kelenu m Jehova, ụmụ okorobịa. Kelenu m Jehova, onye kere ụwa niile. Ọya, kelenu m Jehova, ụmụ agbọghọbịa e. Kelenu m Jehova, onye kere ụwa niile. Kelenu m Jehova, ndị nne na nna. Kelenu m Jehova, onye kere ụwa niile. Hosana, Hosana, nwa nke Chukwu. I say Hosana, dịrị nwa nke Chukwu. Now let's go. Kedu ndị ọkpọrọ ọrịa? Gbakọtanụ n'igwe nye ya ekele. Kedu ndị o buliri elu? Onye ọbụla ngwa fewere ya aka mara mma. Kelee ọkaka. Kelee tasa mmiri Betsaida. Onye na-ewetara anyị aka nchawa. Hey! Baba ma ọ dịghị onye dị ka gị. Onye dị ka gị. Kelenu m Jehova, ndị niile obi ha dị mma. Kelenu m Jehova, onye kere ụwa niile. Neme kelenu m Jehova, gị na ezinụlọ gị. Kelenu m Jehova, onye kere ụwa niile. Hosana. Dịrị nwa nke Chukwu. Hosana lee. Onye mmeri, igwe ka igwe, ọwọkọ ọwọ ndị nsọ. Hosana e, dịrị, dịrị. Hallelujah, hallelujah. Hey, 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 ah. Lord Jesus, you will reign in my life forever. Yes, Lord. No matter what, you are my God. Hey, hey. Jesus, now you be God. Hey. Worship him. Jesus, now you be God. Oga me. Oga me. Ima na you go reign, oh yeah. Imam, Imam, eh. In my family now you go reign, oh yeah. In my working place, oh now you go reign, Ima, Ima, Hey. Ọ bụ onye dịka gị? Ọ bụ onye yiri gị? Hey! Onye gara ije n'elu mmiri, ọ napụrụ dịka ite bo ya jụ n'isi. Hey! The disappointment of Nebuchadnezzar. Hey! The disgrace of Pharaoh. He that calleth the things that were not as if they were, I bow before you. Eh, eh. Onye gara ije n'elu mmiri, ah, ah, mana mmiri ejideghị ya ma ncha. Hey! Onye gara ije na nsogbu mmehie ya, nsogbu m niile wee laa kpamkpamkpam. What manner of man is Jesus? Hey! That even the wind obeys him. What manner of man? Amadụ gịnị ka ọ bụ ee? Mebili mmiri nụrụ olu ya dere jim jim jim. Hey! Jizọs ọkwa gị gachi m ee. Ọkwa gị gachi m gachi m n'ezinụlọ m a. Ọkwa gị gachi m ee. As for me and my family, oh yeah, we will serve you all the days of our lives. Onye goziri akara aka m, ah, were olu dị mma wee chọọ m mma. Ọ bụrụ ihe na-enye ya n'aka, chụọ m onye ọrụ ebube, ọ bụ onye ga-echeta ebuka. Hey! Ọ bụrụ ihe a nyere president kewe n'aka ka m chụwa, ọ bụ onye ga-echeta nwanne ebe. Hey! Mana otu eluigwe si dị anya n'elu ụwa, ka echiche gị dị na nke mmadụ ee. Onye ị chọrọ, onye ị chọrọ ka ị ga-agọzi. Onye ị chọrọ, onye ị chọrọ ka ị ga-ebuli. Nara ekele gị, nara otuto igwe. Jesus, na you go reign, oh, eh. Na you go reign, oh. Jesus, now you go reign. Eh. Hey, now you go reign. In my business, Chirigaba, now you obi na. Hey, now you go reign. Ebe m na-eti egwu m Chirigaba si enu, anyị kwughị n'azụ, ọgbakọ ọwọ dike. Ana m eke na-ekwe gị, Chirigaba si enu, ọchịchị gị dị anyị mma. Hey! Ụmụ na-ekele gị, chiri gabazie, chichi gị dị anyị mma. Maka na nkirikata, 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 nkirikata ị na-eme, adị m confused. The Lord has done it again. Now put on your dancing shoes. Let us celebrate him because he has done it. Bịanụle Chimemewo ya. Bịanụle Chimemewo ya. Asị m bịanụle Chimemewo ya. Bịanụle Chimemewo ya. Hey! Ihe m yọrọ ya ịmanụ emewo ya. Ego m yọrọ Chimu Chimenyewo m ya. Nwa m rịọrọ ya ịmanụ onyewo m ya. Hey! Akụ m rịọrọ Chimu Chimenyewo m ya. Hey! Mere ya nye m o. Let's go. O mere ya nye m o. Na-anaghị ego. Chi mere ya nye m o. Ah. Ịmanụ o mere ya nye m o. Hey, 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 hey. Come on, wherever For he has done it for me. Hey, bịanụ lee Chi m emewo ya. Hey, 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 yeah. Ha. Bịanụ lee Chi m emewo ya. Oh. Ihe m yọrọ Chi m ịma na o nyewo ya. Ee, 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 ee. Ha. Onye na-eme mma, o mekwala ka o si eme. Nwanne otu onye, ọ rụkwala otu o si arụ. Igwe na-eche ndụ m, ịgọziwa akara aka m n'elu ụwa. Ha, come on. O teela aka ihe ụwa ji na-esiri m ike. O teela aka ndị ụwa ji na mụnụ mma mụ. Ma amaghị m na Chukwu na-ele m anya, mana amaghị m na Jehova mara ọnọdụ m. Oge ya ruru eru, akwa mgbochi wee kewa. Oge Chukwu ruru eru, ihe siri ike wee dị mfe. Ndị na-akọ n'ume ọnụ ha na-esozi m ṅụrịa n'elu ụwa. Let's go. Bịa n'usoro m ka anyị kelee Chukwu. Bịa n'usoro m ka anyị bulie ha elu. Onye ọma na-eme mma, onye ọma na-agwọ ọrịa, nwanne otu onye, ọ dịghị onye dị ka gị. Jehova Jireh, Jehova Nissi o, onye aka nchawa. Hey, come on, let's go. Bịa n'ule Chi m emewo ya. Ah, o mere eme.